Orumiri na-eli mmadụ onye ọnwụnyụ anya. Let's have it. Let's have it. Anamụlụ oyi n'orumiri. Nwoke m ọnọkwa ya. Bye. Oh, neighbor. Oh, yeah. Yeah, thank you. No. Phone m na you since. Na charge phone na kele. Ọkụ adọrọ since ọkụ adọrọ n'ọgbọ na. Ke gbanye gen. Ka m gbanye gen. Ka m gbanye gen. Ibu fuel. Ọkwa. Bụrụ fuel. Ka m gbanye gen. Ịchaja phone gị. Arụ adọkwa ya. Nta nji maka gbe gen. Chọrọ ka nne ya bịa ka nye power bank ka ike chaja ọsọ si ka m ka mma m na-eme nwere. Thank you. Ebe a! Ebe a! Ebe je. Ụlọ ngwa nọ ebe. Ebe a. Ebe a ka ibi. Bịa ebe m bi. My. Hey! Amaka nọ na n'ọnọdụ ebe a ka ibi o. Hey. Thank you for the power bank. Ọ dị nke na-agba gen, ọ dị ka ọsọ, ọ dị ka nwaanyị bịa ka eji agba gen. Ọ dị ka ibulu nwa iwe gba gen. Shut up. Ị na-ada agba gen steady steady. Even sef, nna m na-afụ gị na street ọ na nnechi na iji ego. Eziokwu. Like o nwe ebe m na-ere eti gị, na na-adịbe eti gị high. Ị maka mụ na Ndụbụisi na-eme argument ụbọchị ahụ, ọ sị m na iji ego. Nsị ya ya asị ejide ego. Mmadụ sị na adị m right. Are you playing? What Ị are you playing? ị na-aga n'ilo ọ na This is playing. ụmụ appearance gbachi inwe appearance ndị ji ego. Onye fụ gị ya eche na ihe igi na ego ego wụsa. Ọkịta m gote ebe a nwere oche nwere ihe inwe. Ọ dị ka ihe na-aka ije ije ebe mana ebe a na-ego ndị mmadụ wayo. Ebe a na-eme HK. Eh? Ọ HK? Ọ phone gị bịa charge. Eh. Ịmabụ m before. Ịmabụ m before. Na-adụ afọ gị n'ogbe. Ọ nwere ka m si eme o. O nwere iwe na-adịbe ewebe m. Otu ọ nọ phone ka ịbịa charge. Charge phone ị naba. Ị naa n'udo na ọnwụ. Ewe n'iwe ewe n'iwe ọ dị ka na-enweta iwe ọkụ. Gbagbuo. Just makpere nkata ewe n'iwe. Mana ebe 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 a iwe na ebe ebe ọwọ tọrọ dị onye fụ gị ọwọ tọrọ appearance gị. Inwe good appearance ka like ka young boy na-eme ọfụma. Ebe a dị ntị dị nnọọ ka anyị eji ndị na-eme film ga-eji ebe a mee sel sel. Like ọ bụrụ na watch Nigerian movie ya na-afịa. Ọ ghọtara ya. Ghọtago. Ịma na anyị nwa bi na Abacha, ichere na ya mmadụ ife. Ije biri na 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 flat. Ana anọ m na ebe anụ na ụnụ akwụ 1.something million. Ichere na ya mmadụ ihe. Ọ ịma na ma a na-etolu expenses etolu. Ebe ije biri kịta inwe inwe akpata ego n'ụwa chefuo ya. Ị ga na-eme ebe kịta kpata atụ ya kpata atụ ya kpata atụ ya. Ị na-eme ka isi ebute ego before ihe elu ụzọ chekwa landlord. Eso ka m gwara gị, ị ka ya atakata afọ ebe a ata afọ ka akwara anụ. Ya gbakọta mgbacha mbọ nnọọ shaa. Ịbụ eziokwu onye fụ gị na onye echekwa na big boy. Nwere oche. You be mumu. So na maka ibi. Bịa. Agwụgwọ m gị ihe nke izi gwa ya nke ịbụọ. Ọ nwere ihe a gị ikwuo kịta again. Ị ya dos complete wepụ ebe a. Ị ma m ọfụma o. Ajụgo gị ihe a. Ọ bụrụ phone gị bịa charge, charge phone gị wepụ kịta n'udo na ọnwụ. Ịgbasazina ịkọzina rubbish. Ọ na-acha. Ka nnawa. Ya na ịnaba. Ọ dị m ka iwe ọkụ dị gị n'arụ. Biko achọrọ m ka m were ya na phone ebe m ugbu anyị. Oju si aka nwetakwara gị ya. Biko. Ka ị were power bank nna charge phone nke onye be ọ dịkwa mma mana power bank a asavụ nwekwa ya o pe mpe. Ọ achara nwe phone na abụ. Enwere m nnukwu power bank ọtị ka nye nke nnukwu. Okay, ngwa nye m nke a. Achọpụtara na ịbụ onye iwe ọkụ na na-akpali nkata. Ị na-ewesi iwe. Ọ dị ka ijiri ego kịta. Shut up. Broke ịma na nwoke na-eme nwoke dị broke ọ na isosi iwe iwe a na-agbụ ya. Moto na Ọkasị moto a bụ iji aka aka ma niile ya were ebirikwa ụwa n'isi. Ekinye m ihe nwa aka njem. Gịnị mere onye a? Onye mere onye a kịta? Go and ask your grandfather.